ebe anyị nọ kịta bụ n'ọfịs Ọmata head office n'ọfịs the chairman Ogbaru Mainmarket ụfọdụ na-akpụ ya relief anyị wee bịa ka anyị malụ kene ka o si dalụ na Ogbaru Mainmarket na oke osisi adalụ na Ogidi bụ ọnwa Ogidi ka ọ kekenela anyị obele akụkọ kekenela anyị obele azụ gwekena anyị ka o si wee delụ etu o si metụ relief market Ogbaru Mainmarket na n'obi anyị nukwuru na fa na-akwado ekwu ya n'ụdị dị egwu a na-akwa n'obodo before chairman saa ka anyị nụlụ ka ibe anyị malụ kene ka o si delụ President General Ogbaru Mainmarket, Mr. Ndubuisi Ochiogo. Abụkwa m PA to let some men over the no m kụrụ ya ga-azụ before n'ime afịa anyị nọ ya maka na ejebe onye ọbụla onye kwụsị okwu ka nwanne ya ọha bụ ọtọọla mkpa ọha bụ obere ọla ma ogbenye ma ọgaranya ndị niile a na-agwaghị o mesịrị fa ụfọdụ kọwa kwụsịgoro ụgwọ ụlọ ụfọdụ kọwa berego nwunye ha n'ụlọ ọgwụ ụfọdụ kọwa na-akwụrụ ụgwọ chọpụ ọnwa bụ the only person mmadụ ya nọ na chọpụ olozoro onye a chọpụ ọ bụ mmadụ na-eme ọgụ ebe onye gbagoro mgbago bụ ma asistant secretary m ọ gwara wee sị na ọ bụ na onweghị eme ka onweghị gị n'igwe ọ bụ na ọ bụghị ihe ndị ụka mere anyị bụrụ na ọgụ ọnwa na ndị ichie onye ọbụla bụ onye kpọkụrụ ọnwa na ndị ichie ọnwa emekọrọ onye ahụ amara ọ bụrụ ihe mara ome n'ụwa ịma na ndị befa na ndị Ogidi ji ọjị zuzu edo ekpọkụrụ ọnwa emekọrọ onye ahụ amara ya nke a na-akpọ senti senti bụ n'ọnụ oyibo nọọ ndị ichie omenala ndị Igbo na ndị ichie onye ọgbagwụ ahụ na-agụ na ndị ichie iru ọjị na nzu na-edokpọ onye ahụ ya azaghị senti bụ nke anyị amaghị anya ya na nke anyị na-agwaghị bụ mmadụ nọ na ndị ichie na ọnwa bụ ezigbo mmadụ a sọ ndị Ogidi mmadụ adịsịkwa mmadụ obodo maka ndị Igbo si na akụbiro onye ọgba nwere ego sọ ụmụnne ya ndị chọrọ ka ndị na-enwe aṅụ ihe nwe ha ṅụrị ọ ya adịghị ilo mana aka ha ekpuchi ọnwa na Chineke ọzọsikwa afa ncha ka o ji bụrụ ọnwa aka ha ekpuchi ọnwa maka aka ha ekpuchi aka ya bụ ọnwa wee sị na ebe ọbụla ọnwa dị nọ na anyị ma n'ihe anyị na-ayọ Chukwu na-ayọ ndị ichie ebe nne ya na ndị ichie Ogidi bụ ka amara o ji tụ ụwa onye na megide were n'ọnwụ ka onye mgbe nke ọ nwụrụ anwụ ka ọ karịa tupu ndị orutebe amara ọ na-eme sorute m ka o so werute m tụrụ ọnwa ị ga-enwe kọnekshọn dị iche iche tụrụ ọnwa ị ga-ama nwoke tụrụ ọnwa ị ga-ama nwaanyị tụrụ ọnwa ị ga-ama ndị dị ezigbo ụdị nwanụ na ndị ogbe dị ka anyị nwa tụrụ ọnwa wee mana ya si ezigbo ụdị nwanụ ọnwa ka nsogbu ebe asị rọk Nigeria ọnwa ka nsogbu ebe gọọmenti house Anambra State for the first time esi ọnwa ba gọọmenti house Enugu State for the first time maka Ebonyi State ọnwa ka nsogbu ebe ya ebe niile a na-aba esi m ọnwa ebasi ebe ahụ wee sị na Chineke kere ụwa niile kere orukere ya goziri ezinụlọ ọnwa Ogidi ndị kwekwa ọnụ ya anaghị ekwe ekpere ka ọ wezo ndị ekweghị na ya nọọ ndị nwana ihe ọma omego n'ụwa dị mma ka a na-asịkwu gọzie ha wee sị na ọ ga-adịrị onye ọbụla bụ nwoke ma nwaanyị ma nwoke ma nwoke ma nwafọ nwa nkwọ ndị ọbụla dị na nkụdị na-emo ịkwado abụmọnwa atụgharịrị ndị ahụ mma ma nwoke ma nwaanyị ọnwa ọnwa ga-abụrụ anyị ihe ọma
ọnwa ga-abụrụ anyị udo ọnwa ya wetara ihe aka wetara ihe enwe ka nna agọ n'ide mmiri ka nna ọgọ n'Ogidi ka nna ọgọ n'Ogbaru Mainmarket ka nna agọ Anambra steeti niile were agọ na Igbo niile ememe amala ọnwa metụrụ ndị Igbo niile wesịrị ọ ga-adịrị ndị niile ga-eso were okwu ya ma ndị niile bụ ndị kọmitii ndị Ogidi n'ọnị anụ bụ ndị niile tụrụ alụ ka esi wee kwụọ ọnwa na 11th and the 12th a ga-adịrị ndị niile ahụ werukwa ndị ọzọ bụ ndị famili ha bụ ndị bukwu ihe ọma n'obi ka nwụ na sọ adịrị ha mma na anyị kwacha ọnwa na anyị ga-agwụcha na okpomọzu ọnwa ya bụla ihe ọma udo dịrịkwa nkụ na nwa elu bụ onye nta akụkọ na-akụgharị ihe ọma mekwuole akwasịkwa ọnwa bụ ihe ọma mekwuole udo dị n'ụlọ daalụ daalụ ngala Igbo na-ekele